emebi n'ala Igbo nnukwute ife na-emebi mkpamkpa na-akpa n'ala Igbo kịta ndị mmadụ na-anwụsịsị na nkịtị na-abọ mmiri ya lube sinsi ebidogo zobe nnukwute ife na-emebi n'ala Igbo kịta a na-asụ ndị mmadụ akwụ ndị mmadụ na-anwụsịsị na nkịtị na-abọ Chineke na-egbusisi ndị Igbo yes Chineke klikie na link ya kịta ka ife na-ekwu klikie ka iwele anya wee nene klikie na link ya iklikie na ya iwele anya wee ife na-ekwu mkpamkpa na-akpa n'ala Igbo ndị mmadụ na-anwụsịsị na nkịtị na-abọ klikie n'ebe a kịta ka ị nene wee wele anya wee ife kpata Chineke na-eme ife a na-eme ndị Igbo kịta bụ Chineke na-eme ya ndị Igbo klikie ebe a ka ị nene wele anya wee fụ ife kpata Chineke ji egbu ndị Igbo na-anwụsịsị na nkịtị na-abọ kịta mana Chineke na-eme ya Chineke na-egbusisi ndị Igbo kliki ebe a kịta ka iwọchi ya kliki n'okpuru vidiyo ị na-anya n'okpuru vidiyo ma kliki n'ebe a ka iwele anya wee ife kpata Chineke ji egbusisi ndị Igbo mkpamkpa na-akpa kịta ndị Igbo nọ na nnukwute nsogbu kliki ebe a ka iwele anya wee fụ